ndị Igbo ekelekwe m ndewo nke onye chiri ya zere ọ ka bụkwa m onye ozi ọfọm Ije Ndụka akụchiri nwachie na gbara ọbụla ala osina ana m ewetara unu eziokwu Chineke na obi eziokwu Chineke ndewo biko ihe nsọ ka ntinye ọnụ n'okwu nkwu eburu mbụ gbasara ihe na-efetọrọ n'efere mba ụwa gbasara nwanne anyị nwoke bụ Okongwo dibia na onye otu ya na-ekelekwenụ ndụ niile na-etikwu ọnụ n'okwu na-eme ka udo dị maka na mụ amara na enweghị dike ji ọkụkọrọ eme nwebụ onye enyere awọdụ na o gburu nwanne ya nwebụ onye o nyere awọdụ na o rikara ụmụnne ya makwa na o gburu ụmụnne ya wayo agwụgo m ndị Igbo gwa so na unu ekwena ka mbọ anyị gbara gụrụ ihe lara n'isi na 2014 2015 lot of people maara anyị mgbe anyị na-agagharị na streets maka mgbe anyị chọpụtara na mgbe ndị ụka bịara n'ala Igbo na ọ bụ from house to house, street to street, market to market ka ha gara na-ekwu maka Jizọs na-ekwu maka Baịbụl ndị be anyị soro ụzọ ha hapụ otu nke anyị hapụ ụzọ nke anyị maka na amara m na Chukwu na ndị ala kere obodo ọbụla nye ha usoro ha ga-esi kpere chi nke ha nwere ike dịrị ha na mma ndị Juu nwere otu ha si ekpere chi ha ndị Arab nwere otu ha si ekpere chi ha ndị Europe nwere ka ha si ekpere chi ha ndị Indonesia ndị Malaysia nwere ka ha si ekpere chi nke ha India nwere ka ha si ekpere chi nke ha otu a ka ọ dịkwa ndị Igbo n'ụwa niile ọsọsọ ndị Igbo ndị nwere majority ndị hapụrụ usoro nke ha na-eso usoro ndị ọzọ n'ikpe iche ana ha nwakakwa na-ata afụ ịga na ụlọ mkpọrọ dị n'ala n'ụwa niile ọ ndị Igbo kasị ịga n'ụwa niile ebe a na-atasị afụ na field ebe a na-atasị afụ nọ ndị Igbo kasị so ọ ihe ndị a niile ka anyị chọpụtara wee chọpụta na ngwerighara ukwu osisi aka akpara ya na anyị bụ ndị Igbo hapụrụ ukwu osisi ji anyị na aka akpara anyị enwere obi ịbịa na ugwu Awụsa enwere Sudan of Sokoto ebe ndị Awụsa na-aga ma osi ike ka aga na-enwere ele ife ebe ndị Yoruba na-aga ọzọzọ ndị Igbo ndị kpasara nke ha akpasa akụkọta na obu gada akọkwa na ọwa Arọchukwu akụkọta na na-akụgheri na-akọcha nke akọrọ akọ ekwete na nke ekwetere ekwete anaghị eme ya eme so ana m ayọ Chukwu na-ayọ ndị ala ka ha nye aka na-ayọkwa ndị mmadụ ka ha nye aka ka ndị dibia ndị ọdịnala nwee kind of umbrella one umbrella because ihe anyị gbara mbọ ya ka e nwee one umbrella national umbrella n'ala Igbo mgbe I think na Nnewi then most people say were gba mbọ mgbe a na Nnewi agbara mbọ niile enwewe kpasa agha ihe ndị a niile enwewe dịka o si wee dị so e mere nwanne ya nwoke m na-echeta aha ya na-akpọ Nonso ndị ndozi ọdịnala den na Nonso na Spain kpọrọ m na fon mgbe anyị na-agbasasị ozi ọma ọdịnala n'ala Igbo wee na-agwa ya sị na ihe na-eme dị mma na infact na-enwekwe ndị ga-adị ka ya bọtụ na ihe ọ na-agwa ya na ekwena ka ndị ọjọọ hijack ya ihe anyị na-eme na-eme mgbe a ga-eme ndị ọjọọ ga-apụta ndị ọzọ ga-apụta hijack ya dị sin for their own benefit mgbe anyị bidoro ozi ọma na Facebook mgbe anyị bidoro ime omenala na Facebook na 2014 2015 most dibia not today enweghị fon enweghị Android phones ma amaghị Facebook most of them amaghị Facebook so anyị were ihe ji bido ya bụ na nọọ ka ndị n'ụwa niile nwee ike na-afụ anyị maka anyị gakete nọkete bata inside Facebook ma anyị mechara gwacha ma na redio steshọn ndị redio steshọn na-ekwe na matazi anyị so ụdị ụtọ ihe ndị anyị na-ekwu ha bịa ha sa anyị na-akọtọ Jizọs nke a nke ọzọ so ụmụ bikọs ịbịa na mana redio mana telivishọn ndị niile dị nchaji ma manaja ma directọ wụcha ndị ụka gị bịa na newspaper dissented ị gaa na Vanguard typụọ eziokwu Chineke say Jesus did not die for him ị ga-afụ ya nga kwuru ya ndị Vanguard buru ya ndị Nigeria.com on the so many other people emego m interview Nigeria.com emena interview Vanguard emena interview most of my interview ha ekwe publish ya ha sị ha publish ya na ndị kan ga-esi ha to court ifugo ya so that is why I bata na platform dị ka Facebook na other places na ngagharị ebe nwere ikere onwe anyị ikwu okwu na-ekwu okwu ka ndị be anyị ghọta mkpa ọ dị iso ụkpụrụ ndị nna nna anyị na-asị na enweghara ukwu isi agha aka akpara ya andị mgbereghara ukwu isi aka akpara ya na anụ na nwere ọwa ya ewu nwere ọwa ya edi nwere ọwa ya anụkwu na anụnta nwere ọwa ya na ọnụ na hapụrụ ọwa ya ga ọ na-awa ọzọ aka akpara ya na ndị Igbo hapụrụ ọwa ha na-agba ọwa ndị ọzọ ọwa ndị ọcha ọwa Jizọs ọwa Abraham ọwa Zik ọwa Jekọb ndị ghọtara ihe na-ekwu mgbe ahụ ndị be anyị nọ mba ofesi ndị gakwere na hụ na ndị ọcha anụ wetara ihe ndị a niile ahụ ya ka ha na-eme na ha na-emekwa ọdịnala ha n'ime mmụọ na eziokwu were nke gacha wetara anyị mana this guy kpọrọ m ụlọ nso kpọrọ m na-asa anyị na anyị gba mbọ ka ndị ọzọ ghara hijack this our revolution anyị na-achọ iweta n'ala Igbo taata ọ datị nke a na-ekwu okwu ya ihe m na-agwagwa na onwe owu na ndị Igbo su dibia na-agbara gị afa gaghị na-agba uche ekwena maka nsogbu na-atagbu gị atagbu gaba sọsọ mgbe nsogbu na-atagbu gị atagbu gaba na dibia
ihe ndị Igbo ji aga na dibịa bụ their life, general life. Ị gaghị iju ese ndụ. Ndị Igbo kwuru okwu sị na enyi dibịa ada agwụ gboo kama na ego ada afụ ya nakwa maka gịnị asụ ịgba afa ndụ a ga-asụ ume ihe dị otu maka ndị Igbo so onye ọjụjụ adịghị efu ụzọ. So ihe ndị Igbo ji aga n'afa n'ụbọchị gburugburu awụ sọsọ ka ha baa ọgaranya bute ego mee nke ụlọ elu ya asụkwa m na ego adịrọ mma maka sọpịpụ afọ m ihe ndị ma na kọmentị na ma last video bụ m kwuru maka ike mbute ndị onye bịa na dibịa gwọrọ m ọgwụ nke ka m buru ike ka m ome ọgwụ a na-agwọdute ndị Igbo na-agwọ ọgwụ niile a na-agwọ ndị Igbo gwọchara ya. Ndị Igbo na ndị mbụ na ndị egede gwọchara ọgwụ niile ahụ mara nke dị mma dobe ya mara nke na-adịghị mma sadline ya. So ịga na sọsọ na dibịa sọsọ mgbo ihe na-esiri gị ike. Ịga na dibịa na ọ dị ka otu a na every Sunday ga-ega chọọchị mgbe anyị na-aga chọọchị ihe na mgbo Christianity bịara n'ala Igbo ihe a bịara ihe a na-eprichi iwu holiness ịdị mma ife Chukwu ife Jizọs ịghọtago onye ọ na-enwe datụ mmụọ a na-enwe echiche oke akụnụba na oke ego na ịgba private jet a na pastọ ịga na convoy na ntari Morocco a. So mana the time Christianity time runs to prosperity pastor na-agbazi private jet members na-ati imiti up onye ọ na gidigidi gbudugburu the same thing ihe mekwere na mgbe anụ a na-epreach ọdịnala na omenala Igbo ihe preach bụ ka ndị Igbo kwụwa aka ha ọtọ ọfọ na ogu mmadụ ibi ndụ n'ụzọ ziri ezi ize nzere ịsọ nsọ mana anyị mechaziri ndị ike mbute ndụ gaziri sarazi ike dị iche iche pụtasị na ha bụ dibịa ma ndị ụmụkwa na pastọ ka ha na pastọ ka that mentality of pastor maka anyị mago ma ndị pastọ na ndị chọọchị most of them nkịta na-abụ scam ndị mmadụ ka a na-eme apụta asị gị na ị ga-afọ asị onye ngwọrọ gara ije onye isi hụrụ ụzọ nwaanyị onye ngwọrọ n'isi agara ije ma ndị ha bụ ndị nke gị kpọ bịa bụ ndị isi bụ ndị ngwọrọ enweghị ihe mere ha a na-agwa na ulewe onyinye na ulewe oge nke Chukwu ya gbata ndị Igbo ji sị na a na-abụ dibịa na-agbara gị afa gị na-agba uche. So most of ihe ndị a niile na-eme na ụkwa sọm ndị na-aga na be dibịa na-aka ọsụcha ya. That is why otu am nọkịta anụ mala ka ịbịa sendeba testimony nke a na nke ọzọ ihe ndị Igbo si n'ọ nkụ ka eji ere ehi na onye dibịa gwọtara ga agagwa onye ọzọ ahụ abịa dibịa nkụ ka eji ere ehi ị na-anụ ya. So and ọ bụghị iwu n'ụlọ ọgwụ ị na-aga abịa n'ụlọ ọgwụ a na-enwe ndị a na-anaghị agwọta ebe ndị na-aga n'ụlọ ọgwụ si ha nkwa. Yes, so mana ekpere onye dibịa bụ na onye ọ na-abịara na be ya ama nwụlarị ya ọ ya kpata na dibịa na-eme machụgharị. First dibịa na-eme bụ isave life and ịgaịdị mmadụ otu ọ ga-esi wee bi ndụ so usoro mmụọ sọ nsọ ala soro omenala na iwu ala ya bụ dibịa. That is o ji awa bịa dibịa gbaa afa a dibịa gbara ka ị ga-eji tụlee onwe gị mana ihe a na-ekwu gbasara ndụ. So nkụ ka eji were na-ere ihe bụ na ọ bụ onye dibịa metere ewu signboard ya. Ndị ibe a bịazi na-ejeji ndị ụka na testimony nke ọzọ asụkwa m na testimony adị ma testimony mawụrụ onwe ya kama ozi ma nke bụ ya ma nke na-abụ ya ma ego ọ gwara ngwa a na-agbagharịzi ya bụ nsogbu anyị na-enwe n'ụbọchị taata. So mana ihe m na-ekwu okwu ya bụ ndị na-aga ọya mere otu am nọkwu kịta ana m ala ka eso ma ndị a na-emecha bloggers ma tabi Morocco ana m aga asị ha bịa bịa vidiyo be m jibe ntajiment Morocco les ma ọ bụrụ na ị chọrọ ibe na onwe gị ọsọmte ị na-aghọta maka gịnị na mmụọ ka kwetere na nkụ ka eji ere ehi ma ọ bụ onye i metere ga-agakwuo maka gị. Otu a nọkịta mosipụ na-abịa na Obi Eziokwu Chineke ndị outside Facebook bụ aja anụmabịa post most of my activities ntani Morocco. So most people the main people na-abịa na most live outside Facebook ị na-afụ ya maka ihe wetara na Facebook abụghị just ọlụ dibịa kama ọ bụ evangelism ịgbasa ozi ọma ọdịnala bụ ya ya ji bịa na Facebook because anyị were ya as a means our own good means of telegram etu a ga-esi n'ezi ndị mmadụ nụ anyị amagawo na telivishọn anyị amagawo na redio nke anyị gara aga a na-eme ya na aga eme anyị mana n'usoro anyị gara aga asị anyị na-aga publish ihe ndị anyị kwuru maka gịnị na anyị na-ekwu against religion mana ndị ụka na-aga kwuo against shrine gbaa shrine ọkụ bịa na telivishọn bịa na telivishọn post ebe ọ gara gbaa shrine ọkụ ebe a gara tọmenti ya atọ ya mana fim enweghị gọọmenti na-ekwu enweghị anybody na-ekwu. If you go to intimidation, then I should go to Facebook because I'm on Facebook with a free platform. As far as you Android phone, where data even self, I check myself.
Moses ga-epost na Facebook ma onye ekwu na Facebook ga-blọk ọgụ mana utu abịazi na-ekwu ya n'Igbo ọ bụghị ihe niile ka ha na-anọ ndụ Facebook ị na-afụ ya olesi ma ozi ụmụnne anyị ndị na-arịpọtụ akaụntụ anyị mgbe a na-arịpọtụ akaụntụ ka akụchie ya disem ụmụnne anyị ka anyị na-ayakwa ndị a niile kịta na-ekwu na-egwu ha na wayo most of them a na-egwu ha wayo ụkwa ndị na-eme anyị ata akụ data time aha nọ anyị na-ekuzi nkụzi ọdịnala ahụ most of them na-agakwara kịta ka ha bụrụ ike n'aka dibịa kedu ike ị na-aga ebu ihe dibịa ga-agwa agụ na ihe dibịa ga-enye ntụziaka bụ mmụọ ndị sogunu nọmba 1 na ndị Igbo si na chi bụ ụzọ na-ejila kpụrụ ọkpụrụ nkukere ya n'ọchịghị ubi ihe mmụọ ndị sogunu ka afa ga-arịkọmendịrị ihe gị na ha ga-eme ọ bụrụ na ị ga-agwọ ọgwụ na mmụọ ndị anụ ga-asị ya esi na ị ga-agwọ ọgwụ dị otu a na ọ bụghị ịpụta ga na nke dibịa asụgo na ihe mee n'ogbo a ga-agbafe a ga-ajụ ese agbafe asụgo na a ga-agwụrụ nka ọtụtụ n'ime unu bụ ihe na-akpata datin bikos onye ọbụla gara na egwuru wayo mosibụ egwuru wayo ha na onwe ha gakwara ka ha gwuo wayo tu onye ọbụla gara na dibịa egwuo mosibụ gara na dibịa egwuo na gakwara ka ha were ha ga-eji gwu ndị mmadụ wayo ha na onwe ha akwụkwọ onye wayo na onwe ha maka one of my mentors na onye ọbụla egburu 419 ya nwere onwe ya 410 a na-ekwu ihe adịka ndị na-asị gara na dibịa egwuo ha wee gara na dibịa kedu ihe ị gara aga ka mee egwuru iche overnight ị gara ka i buru ike overnight ị gara ka eme nke overnight so ihe na-ekwu bụ ịhụ na ị na-aga na dibịa gaa jụọ usoro gaa jụọ ese ụkpụrụ nna ha ikwu nna ha ihe ndị dị ebe ahụ mmụọ ndị dị ebe ahụ most of the things nna ga egburu onwe na ihe ọ ga-agba gbasara ya afọ nye gị ntụziaka ị ga mee ya olesi ma ndị nọzi fa and achụchụ aja na ọlụ dibịa na ọlụ mmụọ bụ ihe ọ ya bụ ịlụọ ihe ji akpa ya bụ na asụ na aja na-ere ere bụ aja ire ere bụ na aja na-enwe mgbe ọ na-eme ya dike fọmentị ya baa ala ma ọ baa na mmiri mgbe ọ bara ala ọnọdụ ka nga ịkụrụ mkpụrụ osisi nwere days ọ na-anọ puo mịa mkpụrụ ọka ịkụrụ today na ọka na-anọ 4 days before epu na ọsọ days before o tolite kpọọ ifuru mie ogbe ruo ọtụta ihe ahụ process of nature is natural mana mmadụ ga-aga na nke dibịa kịta na ọtụ 2 weeks nye ya time a ga-eji gwọ ọgwụ ore nye ya mgbe gwa m na 2 weeks time 3 weeks time Disemba ruo ha kịta ị ga-afụ ndị ga-anọ na ndị ga-abịa na nga Disemba na-eru kịta na ruo na Nọvemba ha gwụọ ọgwụ ka ha nwee ego ha ga-eji ruo Disemba mana ha nọ ka mgbe ị ga-afụ ndị nọ na mid of December few days to Christmas few weeks to New Year ha aga ka ha gwụọ ọgwụ ụta ga-eji buru ike wee buru moto laa ha gazie mgbe a n'ụsọ m dibịa tu n'idiri ego ịgwọcha ha asụ nsogbu adị na eme ya 2 days 3 days ihe dị ka ọ natagodo ego wee gburu mkpa nke ya mana ngwa na nwe chefuo ma ọgwụ ma ihe ndị a niile ewu nwere time of activity ọwụwụ kpamkpam ka ọ na-abụ but ịbịa na-ekwu ya mgbe ụfọdụ ya dị ndị mmadụ ka ị na-adị jealous ọ dị ndị some dibias ka ngwa na nwe na-ejelos ha na ọ maka ha na-agba moto na-display luxury life ha na ihe ndị ha nwere na ịdị jealous some of their followers be attacking you afọ ka ndị na-eprichi ma agbara nze ha ma agbara nze midian ha ma ọgadagidi ha ama m a na-afụ ndị na-ekwukwe this kind of thing a na-ahụkwa ihe atak a na-eme ihe na-ekwu na post ha mkparị a na-akparịsị ha nkọta a na-akọtọ ha mana ọkwa ndị na-azọ ndị mmadụ ka ọ dị mma so Okonkwo dibe na onwe ya wụ na-ego ka ọ chọrọ ihe butere esemokwu ya na onye a na-agha ekwu ego onweghị ihe ọzọ ego percentage asụkwa percentage asụ ya ọkwa ihe butere datin ego bụ ihe butere the ten dibie anaghị jenu dibia adịghị enwe ejent na ihe bụ ejent wụ ndị bịara na be gị metere onye ọbụla sọ na ọ na-aga arụrụ dibia ejent ya bụ onye a na-egbu onwe ya oge ị ga-abarịrị oke ị na-aga arụrụ dibia ejent a na-arụ ọrụ na-ekwesị ekwesị ana m afụ ka Okonkwo dibia na-ekwu na onye ọbụla dibia ọbụla ọ gbaniru akwụkwọ na onye a ga-agba afa na onye a ga-arụ ọrụ ọ kọnfam ọrụ onye a na ọ na-aga aga ifugo na those people na-arụ dibia ejent bụ ofeke ka ha bụ then ị na-arụrụ dibia ejent ịchọbụzi ịda mbụba na onwe gị mara dị iri dibia mara nke bụ nke mana dụta iwe ofeke akwụkwọ na a na-eme nke a na-eme ịchaka mmụọ a na-eme nke a na-eme nke ọzọ ịma ihe nwe ịchaka mmụọ ndị mmụọ na-enwe ịchaka ịma ha ndị mmụọ na-enwe nchaka ịma ha asụrụ a na-eme nke a na-eme nke ọzọ a na-eme nke a na-eme nke ọzọ ịma ha ị na-adịara eti ndị mmadụ dị ya so ihe sere okwu a na-awụ oke ọchịchọ a niile dị n'ala Igbo oke ọchịchọ
ịma ikwuwe kịta ụfọdụ sị nke akwa imere ka mee nke ọzọ oke ọchịchọ na a na-enwe fixed deposit mmadụ nwere ike ise efugide ego kịta na ji nwere na-atụtụkọ ego ọ dịzị bankers ọ dị salary earners na-enwe fixed deposit a na-akwụ ego na salary ha na-esevu ego dị otu a at a time ha were ego ahụ were mepụta ihe so ana ihe ndị be anyị na-ama ahụ na dibịa na-agwọ nta na-agwụ imoroko dibịa na-agwọ nta na-agwụ imoroko and afa dibịa ọbụla dị na ụdị na ụdị enwe ndị afa ha na-alara afa mmiri nwee ndị afa na-alara afa alụsị na afa ndị ichie nwee ndị afa na-alara n'afa afọ ọgwụ mana duto na onye ọbụla pụtachiri na-apụta dibịa onye nke flashia unu flashia nta asịkwa m na ọ dị bad onye ọbụla na-ama onye mitri ọp ma onye na-emiti ọp eme mgbe mmadụ na-abịa na comment section na-asị m na ọhụbeghị ka mmadụ butere moto na anụrụ ọrụ ma mmadụ kpọtara m efi ma mmadụ kpọtara m ebula na onye dibịa na ọ naghị awụ ọka awụ ọkụ ifugo ya mgbe osisi dịbechere vidios ndị bịara abịa m na-epostu na Facebook ndị awụ nọ ndị emechiri ihu ha ndị ọ ga-enwe na-aga n'ụzọ gị ịhụ ha ọdịzie surprise ọsọ ha bụ na nwaanyị emebe onye bịa bi m moto nwaanyị emebe onye m nọrọ bịa bi m moto na ndụ nke ndị ọzọ ma kantapart a na-ebigasị ya moto ifugodo aka ntịrị ihe onye na-afọ ọsọ m na ka m bịa mpụtazie m ga-memezie arenji ka m bịa memezie arenji ị ga one of my comment section ị ga-afụ nga mmadụ dere datin so all those things ndị dibịa gwere uche unu yuzuo unu uche unu maka agba mụnụ na ọnọdụ ugo adịghị egbe mma o na ọ na-ewutekwa ọtụtụ ndị mmadụ na ndị dibịa apụtago n'iru akwụkwọ ha na-ezozi ezo na ndị dibịa na-emezi ọfụma na-erijuzi afọ na anada were ad ọ na-ewutekwa ndị mmadụ so ka ụnụ ghara ịdị isi ka ihe jikọ ụnụ ọnụ ngwa na nwe na-egekwe na dibịa ịkpachara anya gị ị ga-afụ nwata 70 years ọsọgụ na ọ na-apị ọdọ nwata 20 years ọsọgụ na ọ na-apị ihe ọpịpị ka ọgwụ ọ ga-agwọrọ ya ka o nwee bute ike ka o mee nka ka o mee nke ọzọ ị ga-afụ mmadụ ere ala sọ ọ na-aga agwọ ọgwụ ọ na-aga agwọ ọgwụ na ndị Igbo si onye rere ala kwa mmadụ na onye akwara mmadụ na onye ọ na-edede ala kwa ozu ihe onye ahụ kwara ozu na ka mmadụ ga-esi ree ala sọ ọ na-aga agwọ ọgwụ some routine things prescription asị na prescription a ga na-enye gị ụmụ routine things ị ga-eme dịka ịgọ bụ ọjị na onye a na-efi n'ọdịnala nwere ike ikwe nkwa ọkụkọ onye a na-ewu n'ọdịnala nwere ike ikwe nkwa ọjị were na-aga mmụọ ọfụ na onye na ọjị ahụ o were izu aka na ihe ọ na-eme mana mmụọ ndị mmadụ ga-asị mba ya n'ime ya taa ị ga-anwụ ị ga-eme ya gị ga-awụgodo ogbe ị ga-ata afụfụ ọ ya ihe nna ị ga-ajụ onye asị ya nchikwe n'otu a mee ya ọnụ mmụọ na-anaghị efi for example isi ya biko na ị werekwa n'ọkụkọ oke ọkpa na rịọ ya iyo mmụọ iwu megoro na mmụọ ga-anabata mmụọ ga-ekuluda maka asị na onye ọna gorosiri pas ekwene nkwachi otu a ka ọ dị mana a ga-asị gị nwe elu nwe ala meme taata ị ga-eme gị nwe ị ga-eme gị ife ị ga-eme gị taa afụ ngụọ na nwe nsokwana kwa ma ị chọrọ ka eme nke aka na ihe ọnwụ na ị na-eme bụ gradually ọjị na-amapụ na nzu na-amapụ eme ndị ọ ga-were sọrọ ọnụ ha asị gị nwebe ihe ha hụrụ ka ihe ị chọrọ ịhụ ịnọ for many years ịnọ 20 years ịnọ 30 years ị maghị onye chi gị bụ ichubere chi gị aja for the first time alụsị be nna gị alụsị ikwu nne mmụ ikwu nne eme nke ịma then gị bịa for the first time chọpụta na ihe dị otu a dị gbuo ofe ọkụkọ ị chọọ ka i buru millions ọ dịzie ka ọka igburu awụ ọkụ ị gakwubezie ndị oke ọgwụ ndị ajọ ọgwụ emegịsị ịgara dibia 30 gaa dibia 50 enwe ihe ịhụ ọwụ nụnwa na ọ bụ onye pụtara onye orimiri hụrụ ụkwụ ya ka ọ na-eri ndị Igbo niile wepụ aka n'oke ọchịchọ dibịa na-enwe ejent dibịa anaghị enwe signboard normally ya ahụ ihe nwere ikwu n'okwu a o ji akwa asa ahụ gbara onwe ya ka ọ ghara ọkakwanụ mma ka ikuku a na-eku ka ama na fada si yitere azụ ka a mara jiga n'ubi na jiga n'ọba so ihe ọra na-eme na onwere ihe mere na ojide eme ihe a na-eme na umesi ya a ga-amara ha fa ị na-aghọta ụfọdụ esenyere ha ego ọrụ ha ga n'ịntanet post no Thanksgiving ụfọdụ gaga na bank ha withdraw cash ụfọdụ ndị dibịa post na Facebook so na ego mmadụ ji nye ha Thanksgiving ụfọdụ kpọọ ofu enyi ha nwoke ha withdraw 500,000 ma 1 million nye ya n'aka si ya bịa bịakwuwe na anọrọ ya ọrụ na ọ ya ọrụ last 2 weeks ago 1 week ago na ego aka o ji mee Thanksgiving ngwa na nwewe ugbu chukokọrọ ga anyị kwuo n'ụmụ okwu ahụ kama ịpụta na social media na-ekwu ya ihe ga that the same people na-aga ebe a ga-asị na you are a greedy person you are envying the man you are envying them
mmadụ ji bịara my page na comment section na-agba m sọ m na ọhụbe ka mmadụ butere moto, ọhụbe ka mmadụ mere nke ọzọ. M wee ji onye vidio so dị na this because I don't post it. Mụ enweghị value, enweghị nji dosens kpọrọ na anyị kwetere na ọwụ nkụ ka eji ere ehi. Ọ bụrụ na isi gara dibịa nọrọ kpebie na chi gụọ ọfọ chọpụta nwee designing spirit ebe a ga-eli di gị ọfụma, ebe mmụọ ga-eli di gị ọfụma, ebe mmụọ ga-eli di gị ọfụma. And ị na-aga na dibịa gaa for the love of tradition and culture and spirituality of your land. Aga n'afọ na mgbe a na-agụ Bible so that seek first the kingdom of God so that every other thing shall be added unto you. Ị ga-ebu ụzọ chọọ usoro ndị nna gị aha, chọta ya, na-eso ya, na-eme ya, ewere ihe ndị ọzọ tiri gị. Ọ bụghị iburu ụzọ gị gbawuru chi gị n'ọsọ. Ịmaghachi gị ịma nta ime moroko na-achọ ka iburu ibubo buru oke ite buru nke a buru nke ọzọ. Ọfọkwụbọdụ sịrị ị na-akọta ndị oke ite, ị na-akọta ndị a, ịdị aga eso onye na-ekwu oke ite, ikwu eziokwu asa nwa ga-agụrụ ihe ikwu, mana a ga na-ekwu maka pụtara asị na ọnwa onye nwa na ka a ga-azọpụta, mana maka ndị ka okwere ka azọpụta ha mere nka ji apụta ekwu ifu na ọtọ ọ mpụtara na-emere ya na m ekwu osusu ka onye ọnwa na-abịaba be m nwakwa ka ama ihe na onye a butere moto ma onye akpọtara ihe nke a nke ọzọ. Ihe eji eme ihe ndị a ndụ mgbe ụfọdụ ụgbọ ka ndị mmadụ na-aghọta, mana mgbe ụfọdụ kwa hapụkwa ya. Gbasara tara okongwu dibịa, ihe m na-akwu okwu ya ahụ ọwụ na dibịa mara agụ ikiri ode ahụ ga-agaso usoro dibịa ga-arụọ dibịa ya kwa na dibịa agba ahụ. Ị chọrọ ihe ọzọ ị kwesịrị na-eme nke bụ eziokwu. Denụ eme alụsị, enwe ha alụsị, onye alụsị ọwụ na-ehibe ka o gbuwe mmadụ n'ala Igbo ahụ na ezigbo alụsị. So ana m eji ohere na-ayọkwa tụtụ ndị mmadụ ka ha nwee ike wepụta ndị nwee ike ịga ka a ga-ahụ ihe gbasara okwu a, maka ọ baa na nke ịtọ na mmụọ. Ụfọdụ na-ekwu na enweghị ga-eme, ụfọdụ na-ekwu ihe ga-eme, ma nwe ihe ga-eme na enweghị ihe ga-eme. Ihe na-ekwu uwu si họpụta ndị ga-aga mee ka okwu a dị mma, ga-aga tinye okwu ọnụ ka ihe na-enwe ike dajụọ, maka enweghị dike ji ọgụ were eme, nweghị ji okwu nụ ka were eme. Ọ ya ihe m na-ekwu. Ndewo na ọ ka bụkwa onye ozi ọfọm na ji ngwa chie na gbọrọgụ na losina wetara na eziokwu Chineke na obi eziokwu Chineke. Ndewo na ka anyị dịsịa.